Mozie uno. Ọwọ́ ọ̀nà wo ebe a, ọwọ́ kpaịlọ mbụ kpaya bụ kpaya atọ. Aka adịghị anụ ife ọwọ́ kpaị. Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.ch asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị si n'obodo Abịrịba nke nọ n'ime okpuru ọchịchị Ọhafịa na steeti Abịa wee nweta, bụ ihe onyonyo si na otu mmemme oke mmemme nke ha na-eme wee pụta, bụ mmemme ama dịka iri ama dịka ha si wee kọwaa bụ mmemme pụrụ iche nke a na-eme na ya bụ obodo Abịrịba afọ ọbụla. Ma dịka ha si wee kọwaa, nke a anyị ga-enyo anya na ya ugbu a bụ akụkụ ya bụ mmemme nke ama dịka itu eye. Na ya bụ itu eye ka ha kwuru na ọ bụ ebe ha na-anọ maka ya bụ mmemme, dịka gasị na ọ bụ mmemme eji ebido afọ ọhụrụ na ya bụ obodo Abịrịba. Ewe na-akọwa na itu eye bụ nkeji ya bụ mmemme ebe ndị eze niile enwere n'obodo Abịrịba na-ezukọ ma dọọ ndị obodo aka na ntị, ndị obodo Abịrịba niile, ma ndị nọ n'ụlọ ma ndị pụrụ mba, tie iwu ga-edu onye ọbụla bụ onye Abịrịba n'afọ ahụ, dịka ọ bụrụ na o nwere ihe dapụtara n'obodo nke ekwesịrị ịhazi makwanụ nke ekwesịrị ileba anya nọọ na mmemme a ka a ga-anọ wee tie iwu wee gwa ndị obodo niile, lekwa ihe gbanwerela n'obodo, lekwa ka a ga-esi wee mewezie site ugbu a wee gawa n'iru, ma nọrọkwa n'otu ọgbakọ ahụ wee dọọ ndị obodo niile aka na ntị na iwu nke dịbụ adị n'obodo n'ihe gbasara irube isi wee nye iwu obodo. Ma ige ntị na ya bụ ihe onyonyo nke anyị ga-enyo anya na ya ugbu a. Ụfọdụ n'ime ya bụ iwu nke ha tiri gbasara afọ a gụnyere ihe gbasara mmekọrịta nwoke na nwaanyị. Ha wee sị na nwata nwoke ọbụla hụtara onwe ya na ya etozuola ịgakwuru nwaanyị, ya ga-alụọ nwaanyị, dowe nwaanyị n'ụlọ, maka na ha chọghị ịnụ na nwoke tụwara nwata nwaanyị ọbụla ime wee hapụ ya na-alụ ya alụ, o wee buru ime mkpuke wee na-akpagharị. Ha ma gakwa n'iru wee sị na agbanyeghị afọ ole nwata nwoke ọbụla dị, o wee gaa tụọ nwaanyị ime, na bido ụbọchị ahụ ọ tụrụ ya bụ nwaanyị ime, na a ga-ewerezie ya dịka okenye n'obodo. Ma ihe ọbụla a na-eme n'obodo, ọrụ obodo dapụta makwanụ ihe ọbụla gbasara ndị okenye nke onye ọbụla kwesịrị iso wee mee n'obodo, na a ga-agụnye ya bụ nwata nwoke n'ihi na o tozuola ihe ji nwoke eme. Ha wee gakwa n'iru si na ihe ọbụla gbasara ndị akpakara tingwom, ndị nke ama dịka iron condem, bụ ndị na-atụtụ mkpọkọrọ igwe, na ha chọghịzi ịhụ ya n'ala Abịrịba. Wee sịkwanụ na ihe ọbụla gbasara ndị ugwu bụ ndị ọchị ehi, ịchịrị ehi bata n'obodo ma ọ n'ugbo ma ọ n'ụzọ, na ha chọghịzi ịhụ ya n'obodo Abịrịba. Dịka m kirichara ya bụ ihe onyonyo, asụsụ asụrụ ebe ahụ nwere ka o si wee na-agbagoju m anya. Wee kpọtụrụ otu enyi m nwoke bụ onye Abịrịba, bụ onye kọwara m ihe niile mere ebe ahụ, ma kọwakwanụ ihe niile gbasara ya bụ mmemme ka onye ọbụla ga-esi aghọta ya. Ogologo kwa dị mmanụ ka mgbede, ya mere buru oche mkpụrụ obe nso ma nọrọ ala ka anyị nyo anya na ya bụ ihe onyonyo, ma hụ ka o si wee na-aga n'obodo Abịrịba, ma gerekwanụ otu ozi olu nke enyi m nwoke bụ onye Abịrịba mere ebe ọ nọ wee kọwaa ya bụ mmemme nke ka na-aga n'ihu n'obodo Abịrịba ugbu a. Ya mere a sịla na Solex sị kama lere onyonyo ya. Ọmọ gazi agazi, ele mi sáré ṣàdé jẹba. Ọwọ́ na ha fife kawa na-enya abalị ori akwa. Ụfọdụ akụbalị ebe ọhụ abalị ekwensu. Anyị nọ ebe anyị na-afụ ya ya. Ọngịdị ma eji gworo ori akwa ọkwa abalị ekwensu. Ọ maka ife nwụtọ
Arakpekwa every year. I didn't me. Nebasiliko. Everybody has someone have more. That and the Lahiku. Onye ọbụla afọkwa nọ n'ori akwa na-ere drugs. Onye ọbụla kwuru ụlọ ka ebreba. Ukeja balakara onye ọbụla ka ife nwa o mere ebreba ha kando. Ọkụdo n'ụkwa. Brother, eno ti barmozo. Ela ayende na mura gara ofia ngono. Oyo ya ofia re ibem daga ngono. You're talking, Mama. Everybody saying, I want to live on one. Mazoto. I saw my little this one filled one I am my Sakara. Ngo ano udo mara da woro fere ije ri eri oteka sure all la pakara condemn ya buri ti buri ya zo ka sha condemn ga bengwei wa jebe condemn wa biulo wa pakara tan wa peka sha condemn we burukata nwa condemn. Everybody says I can't tell you. I'm also still with the after Modo. Emechila, Apakara, my condemn, everyone Satan like you. You can't do the blood when you're off. I can't do that there. And I'm talking, man. Get out, sir. Oh, kendo guy, atop. So kendo guy atop. Everybody saying, Moses, I want to way back. I want to long look by I can't run if I walk by. I want to way back. Be your man, they are be your middle one. Demoke, I do a king demoke. Demami, I do a king demami. Yeah, Maz, I agree to you. Good evening from my side. I agree to you. Because we will again, I come now reply to a little late. I'm very busy. Yes, because from the question age of the video. Yeah, and the more this is what is happening right now in my village in Abreba. This period, our new year, this so in this Iriama now, we have many festivals inside it. Which one of them? But this Itway, can on now. So this very one up Itway all the time. And they may declare of our new year, make one proclaim the Lord that will be guiding the land throughout this year.
rukwa next year ga-emekwa this particular mmemme again. Then from that day kwa ma ga-emekwa appease our ancestors. Ghọtara? Then tụkwa mmanya dị ya n'elu kpekwa agọkwa ọfọma n'elu shi ozugbo amụ abịrịba ọbụla worldwide ebe ọbụla nwa abịrịba nọ, things to be working well for him or her. Ghọtara? So based on the law, which is the question this particular video ma ọ dị long ebe a kọt na mgbe a nọ na-eme program the law. So ihe a wụ the law anọ na-eme program ga-guide this year till next year. So this law, one of the things ekwu here was that ewuru nwoke ka ifilie na itorule ịlụ nwaanyị ga-alụrụ nwaanyị desa n'ụlọ. So anything ewu that nwaanyị ga na-atụpụchi ime anyhow that we don't need it in Abreba. Any woman or any lady or any girl ahụ tụpụrụ n'ime na ga-ekuru that lady go ganye ya onye anyị that no get deal with that person. Ghọtara? So ọya we ihe kwuru. Then again nwekwana nwoke maka onwe ihe anyị na-akpọ in my village amụtụ ngechi kọwara gị ya but anyị na-akpọ ya ọrụ ọha. Otu a village nọ na a na-aga onwe ha na-aga in group like youth na-aga omike otu ụzọ dị clean up something like that or onye ọrụ pụta na-achọ ka village nwa akwa ekwe village youth apụta. So asị ewuru nwoke ya wụrụ na ịnọ village ya for the fact ịtụrụ nwaanyị ime ị ga na-agazi dị ọrụ ahụ ị ga na-agazi dị ọrụ. In my village I nwere age grade. In this age grade ndị na-aga ọrụ ọha na wụ the age grade members otochi group ya. So but for the fact ịnọ na village as a young guy you're a member of age grade or Urubergeta or Urularga Republic, then again at one that means automatically you have reached what is supposed to be doing as a man. So automatically when you say don't now, or natural also, or natural or natural even that you must follow. So one of the laws are passed there. Then another one in the then I'm a Apakra now. Some people just need to see a village. If I turn a village now, can't hold any Apakra or feel like this, okay, you your pot, Janala. Maybe some people anyhow. So I can't swallow that Apakara as a start now Apakara into in my village Abreba. Then Ndawsa or this one Namkuna or again a video about Ekulaya before this video. Anything I was a full and Ayachogea, Abandelaya, Dianama, Abandelaya in my village. There's nothing like full and I was in my village and Dianama, Abandegoya. Then another one, Emma Ndabreba may travel where we're in Apozo, and we believe on chain of commerce and when also Anaboya, Imoka and Imoka and Omon. Then Ibuhala Breba, you must identify with Imoka and Omon, and if anything happened to Onyabreba Ola, and the Imoka and Omon will take care of that person, no matter you are a madman or any person. As far as Breba, your also is you are in the custody of Imoka and Omon. So if you are not doing well or maybe you teaching them misbehave, it's the duty of this Imoka and Omon to call you in order or maintain that they have to transport you back home. They have to do it. It's their responsibility. As far as you are a son or a daughter of Abreba, anywhere you find yourself, you are Imoka, immune of Imoka and Omon cover you. So we there and this Imoka and Omon, EBC and the Abreba. So how could now say that? Like easy apart from Garden Abreba. So instruction will come from home to all over the world, to avoid any confusion. So I could a lot of things. So I could share those things now. I just say that one because these all the Abreba sons and daughters worldwide. Before it was a merriment, it was a lot of things. But last almost 4 days. I lost almost four market days, but all they are different. Every day have another so all those things is just a very big culture wrapped together. So here our new year, but this particular one, this event, so that time the proclamation of laws can guide Abreba Asian Kingdom and the one with a prayer, our elders and our easy. So to shade my brother. Amade Buchosa. Ah, caramba, man. Cara, não vai, mano. Por
ehe ọkụ ikirichala ya bụ ihe onyonyo. Na mbụ ana m asị ha bụ ndị obodo Abịrịba, ana m asị unu daalụ n'ọlụ, wee na-asị Chukwu gọzie unu ebe ọ pụrụ iche, maka na ụdị omenala a anyị na-ahụ, ụdị mmemme a bụ ihe kwesịrị ị na-eṅomi eṅomi. Ihe a bụ ụdị ọdịnala Igbo na-ahụta ka ihe ndị mmadụ kwesịrị ị na-eṅomi, a na-eme ya n'obodo niile, maka na enwere m nkwenye pụrụ iche na ọ bụrụ na obodo niile nọ n'ala Igbo ka na-ewepụta ohere eme ụdị mmemme a nke ndị obodo niile ga-agbakọta, wee dọọ onye ọbụla aka na ntị, wee chetakwara onye ọbụla n'ihe gbasara imebi iwu obodo makwanụ imerụ ala. Ana m eche na ihe ọjọọ nọba anyị apụghị iru otu a ma ọ bụrụ na obodo niile nọ n'ala Igbo ka na-eme ụdị ihe a. Mana gị bụ onye na-ekiri ihe onyonyo a, deere anyị ebumnuche gị. Kedu ka i si wee hụ ya bụ ihe nke i kiriri ugbu a? Deere anyị na ngalaba okwu ka anyị mara uche gị, n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị, wee na-asị gị jide ka iji. Onye a sị ya jide ka o ji, ị mara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka ime ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu, wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a, na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị m aka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.